Welcome to Dot Culture and Dot Value TV. Ndị be anyị, anyị abịakwa ọzọ n'ife omume nke mmanụ eji eri okwu ka a na-ewetara gị na Culture and Value TV. N'ụbọchị nke taata, inu nke anyị na-atụ bụ inu na-asị na onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ. Onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ. Ma atụkwa ya n'ụdị ọzọ si na-asị na mma mmiri bụ onye na-egbu, ọ na-eze ụkwụ ya. Mma mmiri bụ onye na-egbu, ọ na-eze ụkwụ ya. Ma tupu m na-aga n'ịkọwa inu nke, biko, nwanne m nwoke, nwanne m nwaanyị nke na-ege m ntị, biko tụsara m inu nke ya, subscribe ma follow ya, subscribe ma follow. Biko, ọ tụsara m inu nke ka ụwa niile ga-eji ọma ife inu Igbo ma malụkwa otu esi atụ ya. Biko tụsara m ya, ya, subscribe ma follow. Ka anyị na-echekwa azụ n'inu nke anyị, inu nke na-asị na onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ, ma nke na-asị na mma mmiri bụ onye na-egbu, ọ na-eze ụkwụ ya. Ka anyị jekọwa inu nke ife inu nke pụta, anyị akọkwa ebe a na ebe a na-egbu, ebe a na-ekwukwu ya. Mma mmiri ka m wee ya na mmiri dị n'obodo unu, ka m wee ya abịa na River Niger, River Benue, o nnukwu mmiri dịcha ebe a n'ime unu dị ịbụa, unu a na-egbu mma fiọm fiọm, maka na ana sef ịma na ịpụta na ana na-egbu mma, igbuo igbuo ya n'ife, igbuo igbuo ya n'ala, a na-ejide ị na-asụgoro aka na igbuo igbuo ya n'ala. Onye sị jee sụọ aka dị n'ime mmiri, ịbịa ịsụ aka dị n'ime mmiri, uche ka eji egbu ya, maka ịsụ igbuo ya na mmiri fiọm, mma afọ atọ ntakwa ebe ị nọ, anachetakwa azụ ebe ị nọ gbuo ya n'ụkwụ. Ọ na ụmụazị gị sịba jee n'ime mmiri wee gbuo mma, mma ya egbuchafụ ụkwụ, maka na nkịta gbuo ya, mma anachetakwa azụ ebe ọ, maka nwere ife onye ejide ihe bụ mmiri ị na ọnọdụ ka ị na-egbu ya n'elu, igbuo ya, ọ nachetakwa azụ ebe ọ nọ, o gbuo ya n'ụkwụ. Ma ụlọ okenye na-egbu ya, okenye gbuo ya, okenye amata onye so egbu ya were uche. Onye ga-eji sị na onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ, okenye okenye bịa egbu ya, onye eji uche wee na-egbu ya, maka igbutere ya ọfụma, o merụọ ya arụ. Nke ahụ ọrụ ife metara onwe ọrụ ife ife na-amara wee jee na ya. A na-egbu mma mmiri, uche ka eji egbu ya. Onye na-amara egbu egbuo ya, o gbujie ya ụkwụ. Ka ebe a na-atụ inu nke ka otu esi ekwu ya, o nwere ike ya aga ịbịa ime ịbịa ime ịda na ana ka m wee nye na ịpụta n'afịa pụta ozugbo ebi ya ego, ịmụrụ afịa amụ ije nna nna iji ego bi ya ego, si jee jee bute esi na ya bi ya ego, bi ya ego, ịgba tiki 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 baa n'ime afịa ogbo, kpojuo kpojuo ngwa afịa n'ime afịa, ije zụọ afịa ahụ, maka ịmụrụ ya amụ ịzụ anya afịa, ego afịa agbanịlarị. A na-amụ ife ahụ tupu ha wee mee ya. Ịmụrụ ya ahụ ife ahụ ije afịa ahụ ije ebe anya ego afịa agbanịlarị. Ma otu ị nọ ịmụrụ mechanic.